iwu ngwongwa dịrị n'azụ ngwongwa bụ oke ọgwụ nyọtagwo ọ ya bụ eji agwọ nnukwu awere ọzọ good afternoon sir. After one week, okay, ma. Ọlụkwa mma ọzọ. A na-emekwa? Yes sir. Biko ị ka akọwara anyị ịma maka ịkpụ arụ. Nwanne m ịkpụ arụ a bụkwara ibu. Onye ịkpụ arụ a ji gbuo ibu karị. Ịma na akwa nkatakwu. Ya kajite shi ne ịkpụ arụ a bụrụ ibu. Ịma na ozugbo nwanshi bịara ebe ọ bịara akpụ arụ wee kiriezi ụmụaka na-eme arụ ụmụaka na-eme mpụ